Ndị ma na-ege ntị ekene m unu, abịakwa m ka anyị na-amụta maka ịnụ Igbo ụfọdụ. Ịnụ Igbo ụfọdụ anụnwa bụ ife na-enyere anyị aka, maka na a na-akọwa na ịnụ bụ mmanụ ndị Igbo ji eli okwu, nke anyị na-eji maka ya wee na-eme ife anyị bịara taa wee bụrụ nnede. Adịghị anọ n'ihu ọnya egbu ijiji. Ndị Igbo si na a na-anọrọ n'iru ọnya wee na-egbu ijiji. Ana m agụpụta nke anyị na-akpọ General Igbo wee bịazikwa na-ewere nke njibụrụ onye nteje n'asụsụ nteje nke nke ya ekwe m ọsụsụ wee na-asụkwa ya. Ọ sị adịghị anọ n'iru ọnya egbu ijiji, a na-anọrọ n'iru ọnya wee na-egbu ijiji. Ndị Igbo tụrụ ya ọbụla enu. Ịchọ ka eso anya n'oyibo ọ bụrụ gịnị? Housefly is never killed right on the face of the sun. A na-anọrọ n'elu ọnya egbu ijiji. Ijiji bedere gị n'ọnya, i wee chọọ ka ị nọrọ ebe ahụ igbukodo ma ijiji sụpịakodo ma ọnya gị. Ndị Igbo si na a na-anọrọ n'elu ọnya egbu ijiji. Ịkọwazi anya sị na ọ dịghị mma ịta mmadụ ụta n'ihu ọha ebe ọ ga-egbu ya mmụọ ma wutekwa ya nke ukwuu. Adịghị anọ n'ihu ọnya egbu ijiji. Nwanne gị mere ife dị mma, ikene enye. Nwanne gị mere ife dị njọ, o wee na-akọwa na ịpụta n'onwe ka ị ga-esi wee gwa ya okwu n'ebe ndị mmadụ zugoro ezu, o mezie anya o wute ya. Ya bụ na a na-anọrọ n'ihu ọnya egbu ijiji. Ọ dịghị mma ịta mmadụ ụta nke ukwuu n'ihu ọra niile ebe ọ ga-egbu ya mmụọ ma wutekwa ya nke ukwuu. Certain corrections require prudence to avoid further damage and embarrassment. Adịghị anọ n'ihu ọnya egbu ijiji. Ịwa bụ ịnụ ndị Igbo ka anyị malụ na nke tata na a na-anọrọ n'iru ọnya wee na-egbu ijiji. I am Dr. Emmanuel Nweke Okafọ, Emezela bụ nwa okpukpe na nteje. A na-anọrọ n'iru ọnya wee na-egbu ijiji. Ekedekwa m unu. Ndị be anyị abịakwana m ọzọ maka anyị na-ekwu maka ịnụ ndị Igbo, maka na ịnụ bụ dịka mmanụ ndị Igbo ji eli okwu. Ndị Igbo wee sị na ọ bụ okenye nwụsịrị, ụmụaka wee weziere ike ịta ikikere eze wee na-aga. Ọ bụ okenye nwụsịrị, ụmụaka werezie ịta ikikere eze. Ọ bụ okenye nwụsịrị, ụmụaka werezie ịta ikikere eze. Kedu ife ọ pụta? In English version you can say, it is only when elders have died out that children may take over the snatching of the thief. It is only when elders have died that children may take over the snatching of teeth. It is only when elders have died. You can also interpret it to be, it is only when elders have died out that the children will now partake the snatching of the teeth. Mgbe ahụzi onye na-eme ihe nke ọma, onye ọbụla emewezie otu o nwere ike. Mgbe a na-afụrọzi onye na-eme ihe nke ọma, onye ọbụla eme gịnị? Emebeze ka o si wee sị ya. When qualified hands are not available, people of less competence may take up responsibility. This is another version, the way you can also explain it in English. When qualified hands are not available, people of less competence may take up responsibility. Ọ bụ okenye nwụsịrị, ụmụaka wee weziere ịta ikikere eze. Ife a bụ ịnụ ndị Igbo. Ịnụ ndị Igbo ji eli okwu. Okenye nwụsịrị, ụmụaka weziere ịta ikikere eze. Ekenekwa m unu ndị be anyị. Ọkwa Emmanuel Nweke Okafọ, Emezela Abụ. Daalụ. Ndị be anyị abịakwanụ maka ịnụ ndị Igbo anyị na-amụta maka ya tata. Ịnụ ya ji wee bịa tata wee bụ, ọ dịghị mma ike oke ji n'azụ ọba. Ọ dịghị mma ike oke ji n'azụ ọba. Ọ dịghị mma ike oke ji n'azụ ọba. It is not proper to hang first-class yams at the back of the barn. It is not proper to hang
first class yams at the back of the barn. Ihe ọma dị mma ka ezo ya ezo. Ife ọpụtara bụ na ife ọma dịrọ mma ka e na-ezi ya ezo. Good things advertise themselves as they are not meant to be hidden. Ọ dịghị mma ike okeji n'azụ ọba. When you are doing good, express it, pronounce it, propagate it, evangelize it. Na ọ dịrọ mma ike okeji n'azụ ọba. Oyi ndị Igbo nke anyị mụtara n'ụbọchị taata. Ekenekwa m ndị be anyị kwa na Imazila bụ nwa okpube Dr. Emmanuel Nweke Ọkafọ. Ọ dịghị mma ike okeji n'azụ ọba. Igbo ndị be na-ege ntị, ekene m na-abịakwa m maka inu ndị Igbo nke anyị ji wee kwechiri n'ụbọchị nke taa. Ka a na-ele okenye na-azọcha agịrị afọ ọkụkụ, ka a mara ma ọ ga-achịnyekwa ya ụmụaka ka ọ bụ ya ga-eri ya. Ka a na-ele okenye na-azọcha agịrị afọ ọkụkụ, ka ama ma ọ ga-achịnyekwa ya ụmụaka ka ọ bụ ya ga-eri ya. Ibe n'asụsụ nteje abụọ gụba anyị, ọ bụrụ ka anyị na-ene okenye anyị na-ene duru na-azọcha agịrị afọ ọkụkụ, mgbụlị afọ ọkụkụ, ka ama ma ọ mesịa ma onye nwe ya elinya bụ mgbụlị afọ ọkụkụ ma ọ ya wekwere ya nye ụmụaka. Ihe ọbụla onye ukwu mere n'obodo na-abịa ihe ọbụla na-enyocha nke ọma ka a mara ihe o bu n'uche. Ya bụ na okenye mee ife, okenye na-ekwu okwu, okenye na-agba mbọ, okenye na-atụ atụmatụ, ị na-enebe ka ị mara ife o bu n'uche wee na-abịa. Ka ndị Igbo si ka a na-ene okenye na-azụcha mgbụlị afọ ọkụkụ ka anyị wee mara ma ọ zụchasịa mgbụlị afọ ọkụkụ anụnwa ma ọ ya ewere ya nye ụmụaka ka o ya eli ya eli. A person of high personality must strive to be above board. A person of high personality must strive to be above board. Ife a ka ndị Igbo nesiri anya wee chịkọta nsị na ka a na-ele okenye na-azọcha agịrị afọ ọkụkụ, ka a mara ma ọ ga-achịnyekwa ya ụmụaka ka ọ bụ ya ga-eri ya. Ife a bụ inu ndị Igbo. Ndị be anyị ekene m unu, daalụkwanụ. N'ofu inu Igbo ahụ ka anyị nọkwa wee sị na asọkarịa eze anya, ekpuru nkata n'isi were gwa ya okwu. Asọkarịa eze anya, ekpuru nkata n'isi wee gwa ya okwu. When a king has been tolerated for a time, someone who has covered his face with a basket may challenge him. That is in English translation or transliteration, depending. Asọkarịa onye na-eme ihe ọjọọ anya, otu ụbọchị atụ anya mmehie ya n'iru ya. Asọkarịa eze anya, ekpuru nkata n'isi wee mee gịnị? Wee gwa ya okwu. Ndị Igbo tụrụ n'elu sị na asọkarịa eze anya, ekpuru nkata n'isi wee mee gịnị? Wee gwa ya okwu. One should not continue to support a person to the point of concealing his fault. One should not continue to support a person to the point of concealing his fault. Asọkarịa eze anya, ekpuru nkata n'isi wee gwa ya okwu. Ya bụ Igbo bụ inu nke taa na Igbo n'asụsụ ndị nteje. Daalụkwanụ. Agrịtụ n'ebe anyị abịakwanụ m ọzọ. Inu nke anyị ji wee bịa kịta wee bụrụ ke na ọ bụ n'ọnụ nwa dibịa ka okwu na-ebi, na ọ bụghị n'ọnụ ofeke. Ọ bụ n'ọnụ nwa dibịa ka okwu na-ebi, ọ bụrụ n'ọnụ ofeke. It is the diviner that normally has the final say and not the simple person. Adịghị eji okwu onye enweghị uche eme ihe ọbụla. Adịghị eji okwu onye enweghị uche eme ihe ọbụla. Wisdom takes precedence over folly. Ọ bụ n'ọnụ nwa dibịa ka okwu na-ebi, ọ dịghị ebi n'ọnụ ofeke. Ndị be anyị tụrụ inu sị na ọ bụ n'ọnụ nwa dibịa ka okwu na-ebi, ọ dịghị ebi n'ọnụ ofeke. Ọ bụ n'ọnụ nwa dibịa ka okwu na-ebi, ọ dịghị ebi n'ọnụ ofeke. Mgbe ndị monete nke ekene m unu, daalụkwanụ. Nke anyị ji wee bịa taa. Ọ bụ n'ọnụ nwa dibịa ka okwu na-ebi, ọ dịghị ebi n'ọnụ ofeke. Igbo ndị be anyị ekene m, I come back again. N'asụsụ inu Igbo anyị chọrọ ịmụta taa, ọ sị na
azụ ite siri ọkụ na okenye adịghị mma ile ihe dị ojii anya oge niile. Azụ ite siri ọkụ na okenye adịghị mma ile ihe dị ojii anya oge niile. Azụ ite siri ọkụ na okenye adịghị mma ile ihe dị ojii anya oge niile. The back of cooking pot tells the fire that it is not wise for an old man to always mope at black object he sees. The back of cooking pot tells the fire that it is not wise for an old man to always mope at any black object he sees. Anyone who has advised in years is also expected to match it with maturity of character. You see, azụ ite siri ọkụ na okenye adịghị mma ile ihe dị ojii anya oge niile. Inu Igbo kara aka bụrụ mmanụ ndị Igbo ji eli okwu. Ndị be anyị ekene bụ unu. Nke a ka anyị akwụsị tata. Bọsị ọzọ ka anyị bidokwa ebe ndị ọzọ. Daalụ nụ. Ndị be anyị ekene m unu. Anyị bịara tata ka anyị kọọ maka inu ndị Igbo, maka dịka anyị si wee mara na-agwara anyị na inu ndị Igbo bụ mmanụ Igbo ji eli okwu, ya bụ ife ịnụpụta. O nwere nke ndị be anyị kwuru sị na a na-elira ọganyala n'ava, mana ọ bụrụ na ịchọ ka imekwa anya ka ọ dị na general Igbo, ọ webụrụ adịghị eri ọganyala n'aha, adaghị eri ọganyala n'aha. Mana ọ bụrụ n'asụsụ nteje ebe nsi wee bịa, anyị asị na a na-eliri ọganyala n'ava. Kedu ebe ọ pụtara? Mma na-akọwa, a na-atụnya bụ inu akọwa ka anyị wee na-elufuna maka na edeli ede. One does not answer a rich man merely as a nickname. Ndị Igbo si na a na-eliri ọganyala n'afa. One does not necessarily answer a rich person just because you call the person a rich person. Onye bụ ife ndị Igbo kwuru si na a na-eliri ọganyala n'afa. Ife ọ pụtara bụ onye chọrọ ịdị ukwuu ga-adị nkwadebe ịrụsi ọrụ ike. Ọ bụrụ na ịchọ ịbụ ọganyala, ị akaba arụ, lụsi ọrụ ike, gbaa mbọ, nke ndị Igbo na-akpọ ịdị very hard working, ka i wee nwee ike ịbụ onye bụ ọganyala. Nobody achieves greatness by mere wish. Ọ bụrụ maka na ị chọrọ ịbụ ọganyala ka ị ga-eji bụ ọganyala, kata ma na ịgbalụ mbọ maka ya bụ na ndị Igbo si adaghị eri ọganyala n'afa. Ekene m unu ndị be anyị. I am Dr. Emmanuel Nweke Okafọ. Emezila bụ nwa Ogwube na Nteje Abọgụ. Daalụ. Thank you.